Short pace. Right! Pull Riviera! Fire the center! Quick! Quick! Right! Put it up time. Wait above! Head gas! Head gas! Above! May the soul of retired ASP, Godwin Wadende, a.k.a. Kolokoku, rest in perfect peace. Amen. Red! We the blessed! Head guys! Head guys! The blessed! Put in front, quick, up! Amen. God will one night you may Chineke. Guy jogging koma. Na Chineke onye kere gị. Guy jogging koma. Na Jesus Christ onye nwụrụ gị ọnwụ. Guy jogging koma.
n'aha m nsọ onye na-edo gị nsọ ka ị zụrụ ụka gị bụrụ izuru ike udo ebe obi bụrụ na paradaịs nke ndị nsọ Chineke. Amen. Mgbe anyị ga-adị n'abụ 191 nke dị na peji 10 anyị ga-agasị n'ebe egwulili bigo dị ya na udo dị ka osimiri na-ero n'ụzọ m mgbe nsogbu bịara ka ebiri. Abụ 191 a ga-apatazi ozu. Chama mbacha n'ụlọ. Meye echiche ka na-enye m ọganihu. Meye ha niile dara ọgwụgwọ Jisọs ebe nwanyị ọzọ tochukwu ọ dị mma n'ebe nọ ede n'ọgbọ Kraịst mgbe niile ọ bụ abịa ọ ga-eweta n'ụwa ka na ndị ijenye n'anya fọrọ ebe a ịnọdụ nso ada ebe a kpara mkpa ọ bụ naanị ezuru ụmụ nwaanyị ya nne tọbụ nwaanyị ya nne ga-abịa nso maka kedu ụdị ọkpara ya ọ ga-abịakwa nso biko